ụbọchị ncheta ọmụmụ Lady Choice elugokwa ọzọ. ụbọchị amụrụ Lucy Lady Choice elugokwa ọzọ. ụbọchị ncheta ọmụmụ Lady Choice elugokwa ọzọ. ụbọchị amụtara Lucy Lady Choice elugokwa ọzọ. Ukwe ncheta ọmụmụ onye ka anyị gụrụ ugbu a? Ukwe ncheta ọmụmụ Osodieme Ogechukwu Lucy Nwasike aka Lady Choice, onye Enugu Ụmụọnya na-anụ dị na Ọkụzụ, Anambra Steeti. Nwunye odogwu nwoke aha ya bụ Emeka Christian Nwasike. Kedụkwanụ ụbọchị bụ ncheta ọmụmụ Lady Choice? Echi bụ ụbọchị 23 nke ọnwa Maachị a anyị nọ, bụ ya bụ ụbọchị ncheta ọmụmụ Lady Choice. Ahịa gịnị ka Lady Choice gwara anyị na ọ na-azụ? Lady Choice na di ya nwere kọmpanị na-azụ afịa akpa osikapa, aha ya bụ Amigos Time Rice Venture, nke dị na shop 402 Delico Market dị na Lagos Steeti. Kedu ekpere anyị na ndị otu anyị na-ekpe n'isi Lady Choice? Ka Chukwu okike abịa ma mezuelu Lady Choice ọchịchọ obi ya niile na-abụghọ njọ, ma werukwa ogologo ndụ na ahụ isi ike chọọ ya na ezinụlọ ya mma. Ọzọkwa, Ka Chukwu okike abịa ma mezuelu Lady Choice ọchịchọ obi ya niile na-abụghọ njọ, ma werukwa ogologo ndụ na ahụ isi ike chọọ ya na ezinụlọ ya mma.